Keneni ndị Igbo siba ndewo ndị Igbo be anyị. Ndewo ndị Igbo be anyị. Siba ekene m unu. Ekene m unu. Taa anyị ga-agụ ihe dị iche iche mmadụ na-eme. Ifuru ya, fa na-eme ihe dị iche iche. Fa na-eme ihe dị iche iche. Ngwa. Papa nnekwu, kedu ihe onye a na-eme? Ke ihe ọ na-eme? Tinye nye mkpu papa. Ọ na-agba ọsọ. Ọ na-agba ọsọ. Ọ na-agba ọsọ papa. Ọ na-aka ka ọ na-aga. O kutekwali. Ngwa, agidi gbanụ. Rafia papa. Ịkpa na-agala ka onye ọzọ wee zaa anyị amagolu. Ịyaza nke maka ịchọrọ ya. Ngwa, agịdịgba nwa, kedu ihe ndị na-abọ na-eme? Agịdịgba nwa. Oke nwa. Papa kwuo onye ọfụma. Kwuo pa na-anụ ọgụ. Pa na-anụ ọgụ ọ bụrụ wit. Pa ji mma anụ ọgụ. Ndewo nu. Kụọ aka, kụọ n'aka. Papa kụọ aka, papa nnekwu kụọ aka. Papa kụọ aka. Oke nwa, kedu ihe onye a na-eme? Oke nwa. Ọ na-eti egwu. Ọ na-eti egwu. Kụọ n'aka. Kụọ na oke nwa aka. Ọ na-eti egwu. Nekwe papa nnekwu. Papa nnekwu chọọ nza nke. Papa nnekwu, ka ihe onye a na-eme? Papa ngwaza. Ka ihe onye a na-eme? Kedu afọ ihe a papa? Kedu afọ? Frog. Kedu afọ ya n'Igbo? Kedu afọ ya n'Igbo papa? Hụawọ. Hụawọ papa. Hụawọ. Hụawọ papa. Awọ okwuga awọ kụọlụ na ya aka. Agịdịgba kụọ aka. Kụọ n'aka. O kwutere ya. Ngwa. Agịdịgba nwa na ihe ị ga-eme. Kedu ihe onye a na-eme? Na-enye agịdịgba nwa Ebubechukwu. Kedu ihe onye a na-eme? Ọ na-eke isi. O kwutekwalie. Kụọ n'aka, kụọ n'aka. Kụọlụ na agịdịgba nwa aka. Wo. Oke nwa, kedu ihe onye a na-eme? Ọ na-arụ ọrụ na-awụfute ahịhịa. Ọ na-arụ ọrụ na-ekpocha afịfịa. Kụọ n'aka. Papa inyere nsogbu. Kụọ aka. Kụọ aka papa. Ngwa agịdịgba nwa. Ne nke ị aza papa. Kedu ihe ndị a na-eme? Ịchọ nza nke. Ịzabụgo na ọrụ awọ. Ngwa, kedu ihe onye a na-eme? Otu ike isi awọ. Awọ wee si ya gịnị? No. Ọ si ya mba. Kwuo mba. Ọ chọọ isusu ọnụ. Kwuo nsusu ọnụ. Kwuo nsusu ọnụ. Awọ wee si ya gịnị? Mba. Agịdịgba nwa na-ewofu ihe ị na-eme. Kedu ihe ndị a na-eme? Kwuo ihe ndị a na-eme. Pa na-eme gịnị? Pa na-agba egwu. Kụọ n'aka. Ndewo. Ngwa, kedu ihe nke a na-eme? Oke nwa. Kedu ihe nke a na-eme? Ọ na-evicha afele. Ọ na-asa asa ka ọ mbiche. Ọ na-evicha afele. Kụọ n'aka, kụọ n'aka. Kụọ aka papa. Ọ na-evicha afele. Kụọ n'aka. Ngwa sị ka emesịa.